Ambassadors club Inyi afọ n'odi ụsọ asịmụ ambassadors club Inyi afọ n'odi ụsọ ndị ọmọnụ mekenunu ambassadors club Inyi afọ n'odi ụsọ mmili ya gba na-ekene ndị ọma ndị ọma ambassadors club Inyi afọ n'odi ụsọ Koma ebido megwu m n'egwu m ka njibia ọ bụ ndị ka nna akpọ Ambassadors Club n'Inyi ndị ọ ga-adịle mma Inyi anyị na-ekwu maka ya Enugu Steeti Onoji River ụmụnne fụlụ onwe fa n'anya ndị ga-adịle mma ndị na-eme obodo mma ilute na ambassador eziokwu na ava na-eme mma ịma na ife dị ike na-eme ịma na ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ n'afọ ambassador ife ọma niile fa na-eme ka Chukwu ji nesi anya wee bunie efe enu onye nọ na ambassador eziokwu na owu adasị ya ilute na Ambassadors Club anyị nwere bụ nwefu anyị nwere ndị gụrụ akwụkwọ ndị nwere ego na vanọ na ambassador ife ada aka ebe ọ na-adị na ambassador Ambassador lụrụ ụzọ dị lọra niile ife nyeli gọọmenti ka ambassador melụ ụmụ agadi nwoke na agadi nwanyị na va na-akwụfu ụgwọ ọnwa n'Inyi na-ese aga m akọ maka ụmụ akwụkwọ enyere scholarship na va dịka aja ndị ebidola afịa na-eme ọfụma ma ndị akpọpụrụ obodo oyibo na va na-eme ọfụma a ga-agụ one ghalone ndị ọlụlụ nọ n'efu na farili nne mụnwa bụ mmiri iyi agba enesili m anya wee chọba ebe m ga-anọ banye na ambassadors na ife wee gaba ọfụma Chukwu gozie unu Ambassadors Club ndị ọ ga-adịle mma unu ga-adịle mma ezi oyi ma ọ gazigo ịmaga ọ gazigo ezi oyi ma ọ gazigo Ambassadors Club Inyi afọ n'odi ụsọ asị m ambassadors ndị ọma Ambassadors Club Inyi afọ n'odi ụsọ ndị ọ ga-adịle mma afọ n'odi ụsọ ịmago na afọ n'odi ụsọ inugo Chukwu gọzibe unu ndị ọ ga-adịle mma Ambassadors ndị ọma ife ọ bụ niile eme enwelu ndị eji wee hibe obodo
ife ọbụla na-aga aga ezi oyi m enwelu ndị meli ọga ka mkpọwa ndị ambasadọs ndị ọma ndị mela amaechi ọnwa anyị ya amaechi ọnwa anyị ya asị m Chineke ohotere na ndụ m na hofuru ngo ka mma na m achọ ndụ ọkụ mmụọ ohotere na ndụ m hofuru ego juru oyi ọnwa gị ka na-etete gị ọrụ jikwe osi igwe na-esoro nyere m ọkwa m na osi igwe n'ọkụ ka nwe jikwe osi igwe ya ji onwe ya ijikwa obi onwe ya ego ndị amara iji ụlọ njilala abalị ọrụ na Abi? anyị mere sha ya ha gbara nkwụ elu a wee ṅụọ ọgwụ ọ na-arụ ọrụ direct ọ bụ onye ka mụ na-akpọ onye isi bụ onye isi Ekene Agụji Egbe worldwide onye ụga dịle mma na onume ekene gị ọga ambassador Agbala Emmanuel Agụji Egbe onume ekene gị ọchịlị mma n'ụwa a na-ekwukwakwa ịma na ọ ga-achị ọzọ ngwa kene Agụji Egbe odogwu Agụji Egbe worldwide President Ambassadors Club of Agụji Egbe worldwide Agụji Egbe Agụji Egbe worldwide onye isi anyị na Canada kibio wee bụrụ egwu ụmụ ka nkene onye ọgandele ma Vice President anyị Ambassador Inyekwe Oscar Zubike Nwakibie onye ọma na ị ga-adị Chairman Oscar Zubi Security Services ụmụ omenyi ka isi eje mana Ọnịcha doki nọ na-achọ ife afọ ga-eli ka mbụlụ egwu m je kene Ambassador Ilo Emmanuel Onyekachukwu MPM BENG the Secretary General Ambassadors Club of Inyi onye nya na Chiso n'oge bụ CEO na Engineering Company bụrụkwa MD Agro-Based Enterprises Limited Commercial Farming Services ọkwa na Lagos ka ị na-achụfa onye agbara iji ambụlụ egwu m kene Ambassador Atokoro n'oge bụ Assistant General Secretary ebe ọ na-agbanyanwụ 1 n'Ichida mba na-abara agụ n'azụ 1 n'Enugu onye ọ ga-adịle mma CEO McDonald's Group Real Estate Law Chambers Auto and NGOs ọkwa n'Enugu Inyi ka isi eje odogwu bi na Sweden ọ ga-adịle gị mma kedu maka Ambassador Ezebilo Moses Ikenna Financial Secretary Ambassadors ndị ọ ga-adịle mma Ezebilo na ị ga-adịkwa CEO 191010 Limited ọkwa onye ọma bi na Aba ka mbụlụ egwu m je kenezie Ambassador Ebelechukwu Abọdị egwu odogwu Treasurer Ambassadors Club ndị Inyi odogwu CEO Danabek Global Ventures kwelenye gaba ịma na ọ dịgo mma ọkwa na Lagos ka ị nọ mana ịbụzi onye Enugu Inyi
Whenever you see me talking about Jesus, all I want you to know, brother, He's the owner of my soul. He's the owner of my life. And I will never give up anymore. The only man who can bring us the everlasting. He's also the one who will answer. I can talk about I'm a money year. Because come on, time Calazo.
n'ọwụ hekwe ndị ezigbo mmadụ Opo pakanong, ako na nyo to. Wala bata, chuchi ya zo kata. Thank you. Because my when I kill and never ever done will be and say no. The guy but I will not run as you know happy new year. Then why I go say Chabay in and I had Jesus. I not Chabay I eliminate to program. To put an agony at the program number 1. If I could see my opening prayer. It's my honor and wish to recognize our own pharmacist, Dr. James, obedient me for and his loving and amiable wife, Brother Roman, AJ. Adobe Kingdom, AJ, Buneje. I think when I wanted a man of God now in our midst, Evangelist Tony Israel. Iyaba, Kobe will live when I go to do it, Belek, I will be the high value. I be see bele I have a name dioso. Then why I go see unubuna bata. I have a area of Ibunam corner, but at the author. You're welcome, sir. EJ. Iyaba. That line is better. Obo na iwelu mmemme anya fe na aka Chukwunna. Aya gabani run na yo kwa bi combine na be belonyo na sunela. God bless you. Biko kai kuloto no kwa. Oga de mu mai kuloto. Anyabiawo eze. Anyabiawo eze. Anyabiawo nirugi. Ezomo gabiawo. Onye nemema. Ezomo gabiawa. Otoka meruga. Asera marozo. Amama bangwe omo gabiawa. Let us wave our hands to Jesus Christ. I'm back my finger to Chineke. Onya unyere gendo. Onya na. That one is so not that I want to watch one.
of my hand. Only there, sitting back, when the enemies are coming against you, I want you to win the enemy and worship him. Begin to praise him wherever you are now. Begin to praise him. Begin to praise him. One more say, there are so many people that expect their hand on me. When for the new year, but listen, some of them are in the mortuary right now. They plan everything. It is their mindset for them to end the year and begin another year. But behold, you are still alive. The other thing is open your mouth and thank God. Open your mouth and thank God. Begin to worship him. All you want to get to. That was not the kind of money I like. Worship him. Oh, because you can do it. Begin to communicate to God. When the angels are about to come and take control of this vicinity, we're going to come and reign in this very place. The Bible says, occupy until I come. Open your mouth and begin to occupy the vicinity. Because whenever the children of God gather, the devil always come. They can come with the spirit of misunderstanding. They can come with the spirit of misinterpretation. Truthfully, before you know it, I want you to open your mouth and commit this vicinity to the hands of God. All the whole program saying because someone will be able to take control of everything. Open your mouth. What's what can they rumba? We're on the neighbor. No way, we're on the Chuku, we're on the Abaway, we're on the neighbor. Angorango, we're on the Chuku. Heavenly Father, we thank you. We glorify your name. We worship you, everlasting Father. You are the King of all kings. We worship you, King of glory. We thank you, Father, for the life you have given to us. You have made it possible for us to see another year. There are so many of our friends, brothers, mothers, sisters that wish to see this year. But eventually, some of them are still in mortuary. And some, their burial have been fixed. Father, Lord, you said no, that will not die. So many of our brothers have come from different places, from different states. Daddy, we say thank you, Father, for that in the name of Jesus Christ. And at this moment, we confess every errors of our life. Father, in any way we have sinned against you, Father, forgive and have mercy. Forgive our sins, King of glory, and come down. The Bible said it is not that your hand is too short to see to rescue us. Now that your ear is deaf to hear our prayer. But because of our sins, it is only sin that separates us and you. Father, at this moment we commit the facility to your hand. We ask for your presence to come and reign, oh God. Let your angels take control of this vicinity. And every plans of the enemies concerning this gathering, let it be destroyed by fire in the name of Jesus Christ. The Bible says, surely they shall gather. But if their gathering is not from the Lord, they must surely scatter. Father, wherever they have gathered concerning this very gathering, oh God, we say let them be scattered by fire in the name of Jesus Christ. Father, we commit these programs into your hand. Our discussions, celebrations, food, drinks, everything that we're going to do, Father, we commit them into your hand in the name of Jesus Christ. We cover this vessel in the blood of Jesus Christ. We cover everybody in the blood of Jesus Christ. Father, come and have your way. That they have your way. Remove misunderstanding, misinterpretation, or miss. Father, have your way. Take control in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Amen. Thank you.
Because that was the opening prayer. We are still on the program, the list. We can't man abatande batako for Achamena batande kunezi, afo mili nonezi, miliana hakuna mbara, milina hetena ndena ye. And listen to Raj, I can I soon know. Because Nabatan Hakamata Millie Ines Umire. Why over? Oko Melo. The chief, you're welcome, sir. Ije, Omakamele, Uneje. And I say no. Is it what I done more? I don't go to your phone. I tell you go to your chamber. What you gonna wallet? God bless you. Thank you. Uneje, Kabum, one notch. You are all welcome to the Ambassador's Day. Let me not take your time. I would like to call on the president of our dear club, Ambassadors Club of Inyi. Kobia Gonlai, the presidential opening remarks and welcome messages. Because our president is already here. Because you're welcome, sir. Inyi kwenu. Wale kwa kandini yano yaba. Inyi kwenu. Inyi kwenu. Inyi kwezu onu. Ambassadors, great ambassadors. Thank you, everybody. Once more, I welcome everybody. I'm assuming now we better get together. I never today. As na ukunu jibiana nkunu yejiwe na ya kama. As na ihoma ya kona ndunu. Ihe jibiabi ihoma and ihoma irugu anyaka. As na ya dira ni na mma. Ndị photographer ọnụ na ndị otu ha niile asị m unu nnọọ anyị na-asị unu nnọọ n'ọgbakọ ndị ambassadors n'eziokwu unu ma nke a ka ọ na-awụ nke ugboro ịbụọ ya 2 years ambassadors club ji wee bido n'Inyi and onweghị onye nọ n'Inyi anyị agwabazi agwa gbasara ndị ambassadors anyị niile maka ma ihe ndị ambassadors na-represent ma ihe ndị ambassadors na-eme makwa anụ ihe ndị ha megwuru impact ha create in us makwa anụ ihe ụfọdụ na ugo ha tụgoro ọkwa na ụmụ ihe a ka anyị ji wee neche anya maka na asị na onye rụọ ya rie na ọkụ n'aka aja na-ebute ọnụ mmanụ anyị arụchago ụfọdụ ihe wee sị ka anyị zuke n'ike jakana onwe anyị maka na ngwere si n'elu wee daa onwe onye jarịa ọ sị ka ọ jụọ onwe ya anyị wee sị ka anyị jụọ onwe anyị na anyị nwekwanụ maka na anyị jụọ onwe anyị ike adịkwana anyị na ime ọzọ n'eziokwu ihe anyị bịara anyị abịaghị for competition with anybody. Anyị abịaghị ịnya isi ma ịdụ uvu with any club n'Inyi or with any group or with any society. Ihe anyị bịara ka anyị nye aka bụ na anyị nwere ike. Anyị abịa na eme ya n'ọdịnọ anyị kacha jide ma na ọdịgboro na anyị mma mana site na amara nke Chukwu na ebere Chukwu ọ dịrị anyị mma maka onye ọ dịghị mma anyị eweta nye onye ọ dịghị so na anyị kwere and onye kwechi ekwe so na na-egbughị oge o nwere ozi ambassadors ka ezie ndị Inyi na nwa obere ohere ya nyere mana ọ dị ihe mwute na Inyi niile zuru ka mana onye nọ onye ruo ya vụrụ ozi ahụ vụnara na ezinụlọ dị iche iche na villages dị iche iche na ụmụnna dị iche iche na Ambassadors Club semogwu unu na ihe a na-akwadokwa ịrụ n'Inyi
ihe ya bara botu ma ndị Inyi ma ndị si esi bịa n'Inyi na ncha niile ọ ya bara ha uru. Ambassadors ka m gwa unu ma ọ bụrụ na unu kwekwe maka na unu azụ na ahọrọ onye arụ onugbo nke ọgwụ na amaghị ma ọ na-aṅụkwa. So na ọ bụrụ na unu kwekwe nye ambassador support by giving them the portion ebe anyị arụnyere ihe ya bụ na ambassador arụọ ya. Ambassadors ka m gwa unu na nkwụ Inyi ka a na-azụ nkwọ na Inyi, nkwụ Inyi ya ji wee mara ndị Inyi, na ọ na-ewute ha na-apụta a na-anyụcha ma nsị ma nwa mere n'akụkụ ebe niile. Ọ bụrụ ihe mwute onye bịara igoro ihe nri ọ na-ene ka igbo nshi ndụ. Ambassador wee neche anya sị na ha na-arụrụ ndị Inyi toilet, gbafuoro ha mmiri, onye bụ ntị gwawara o jee nyụọ nsị free of charge na flush ya mmiri nsị ọ nyụrụ. Adịghị nke onwegwe n'ahịa ọ dị na Ojiriba niile ọsọsọ na Inyi. So na aka unu kwuru adọgba nkwadasịrị ga unu akụghị aka ka onwere ihe a na-eme. Ọ ya wụ ma ndị nke nọ ka ma mgbe m ma agwa ka ịmara anyị ezughị ezu, ma mgbe m mevuru ihe unu si m gwa ha na ka obi si wee du unu wee jee gwa ha asị na unu kwugidere aka kanopi na dis chọkwa ịda ma kanopi isi emebiri ibekwa ahụ n'aka unu kwuru. Ka makwa mma nkwuo ụdị a ma ndị otu ma ya ekwekwe na mere eme. So na ya bụ ihe a na-akwado for this year. Onye bụ ihe ụka ha sị ka nzụnye unu ma ọ bụrụ na ndị ọ dị n'aka kwe ihe anyị project anyị nwere for the year. Unu ahụgwo nke anyị mere eme for last year roundabout anyị rụrụ na court, hụkwanụ nke anyị mepere by ije na village by village for health check. So anyị kenere unu na nkwado unu nyere anyị. Ihe niile aga nke ọma, onwe ha akụkọ ọjọọ akọrọ n'isi ya, ndị mmadụ pụtakwuo eme ya ọ gaa n'udo. Anyị na-asịkwa nyekwa anyị okwu nkwado ahụ nke anyị kwadokwaziri ime this year ka ọ gakwazi nke ọma. Nkwado niile unu enye anyị wee sọpọtụ ndị na-arụ ọrụ ahụ. Ọ bụrụ mmiri ka unu nwere unu eku ihe, ọ bụrụ na enweghị mmiri na-asị ya ndị eme n'ọrụ na ha niile na-agbachi ume. Anyị ekene unu. Anyị wee na-ekwukwazi sị anyị nwere ihe anyị eri nwee ihe anyị aṅụ aṅụ, nwee nke anyị ata ata, nwee ihe ya eme obi ya ṅụrị. Onye akụ na mgbanụ anyị kwadoro akwado kwadosi ike unu maka anyị si eme. So na ihe entertainment juru eju. Anyị ekene unu na-asị unu nnọọ n'ụbọchị tata. Unu eje anyị na-asịzi unu biko anyị achọghị aghara. Ihe niile anyị na-emewe ihe egwuregwu, ihe nwanne na nwanne, ihe ambassadors niile a na-afụ ụmụnne unu, ụmụ unu, ndị nke unu. Biko ihe niile ka e were nwayọọ nwayọọ ka e mee ya ọ ya wụ n'ikpeazụ ọṅụ wụrụ nke anyị niile ebe otuto ya na-adịrị Chukwu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka bụ for the president achọrọ m ka akụziela ambassador akọdala ụda. Mr. President, in response maka na ka Inyi nnọ ka ekwujere okwu m ọnọrọ achị na onwe onye nna-aza mana ọcha ya nọ ka ndị Inyi na-achị na just said, Mr. President, anyị bụ Inyi na-agba egwu na-aṅụ ọkụ. Ọlụ ndị ọsọ ezoro ezo, the things you have done for us in this community, in the 5 autonomous community unified as one entity in your town union. Na ga-eje n'ime ejefu ndị mmadụ na arụ treat efanye fọgwụ adụnụ melie. Aka na-egwu nke a customary court Inyi junction ụzọ bịawara Enugu Inyi ebe a gaba alụm gbago Okwenkwọ ngara so many other towns nke gbada alụm galma Nnewi, the whole of Anambra State and down to Imo State. Nke batawara ibe gara ibe eshikwa ibe ebe ama Abia na Imo State after all nke gara ibe gbagoziri ma Enugu ha ibe ndị ọzọ. Unu gbalụ mbọ wee je kpụọ roundabout ebe a, not just ịkpụ roundabout kama na unu gbachitere Inyi azụ, because there was a time Inyi nkwụ na roundabout Inyi at a time Inyi fụọ because ihe eji mara obodo na-adị, ihe eji mara Inyi bụ ihe anyị nwere anyị na-akpụ ụrọ. And onye akụrụ ka the greatest na Inyi enwego bụ nwaanyị eme onye Enugu Inyi na-akpụ ụrọ, onye na nwadụ na-agbara iji. So unu okwu ahịa pata ahụrụ anyị na court
Kana abokwa dunu neme, which is public toilet. Nke kacha mkpa. Biko ndị ambassadors na ha ndị Inyi ike agwụrụ unu si n'ike na ha ji. Onye nwa agba unu ime ndị Inyi n'ebe a biko kwọlụ na ha aka biko. Onye na-achị ya ije ụwa bụ onye na-achị ya. Onye na-achị ya ije ụwa bụ onye na-achị ya. Ya mama n'elu ọkụmanụ palụ n'ọkọchị. Wee palụ n'ọkọchị. Ya mama na n'oge ofere. Onye na-achị ya ije ụwa bụ onye na-achị ya. Onye na-achị ya ije ụwa bụ onye na-achị ya. Onye mama n'elu Inside, we can't name. I'm not going to take on this sunrise or the good or not. I might not super go. I don't believe I am not saying no problem. Because ambassadors, I'm not going to take on the ambassadors for the good and Mr. President, You go to the autonomous community. Then, any autonomous community, go on. Okay. Okay. Palace. Inyi, autonomous community. Okay. Autonomous community. Hello. I don't have this second body, that's my daddy. I want to do the car. Yeah, I don't have a who go now and see the other. We don't live flyer. I will work over wine. Oh, yeah, I live work with 2025. I am running. This one, this is the ambassador. Want to do the car? What I want to talk about in our side. I want you to become no start. That's all I want you to do for it. I want you to become get that goes your job. Now this seeker, now you go down. I got one or two people, they got what you watch and they cause. When you play like a logic, I am a bad cleanliness of you. Because I am on program number 4 about logic. And in number 5, I hope that we had the ambassadors. But I think I will still have to call on the president to come back and rephrase this particular item 5 of the program. Na kemgbe ambassador malite ihe ndị ha lụọla anyị maka mgbe ọ na-ekwu ọchị na ha rụrụ ọtụtụ ihe ọ kpọghị aha ọnụ ọdịzi aka m wee kpọọ Mr. President, I don't know if there's any need na anyị ga-akpọkwa ka ebe were aka anyị gụpụta ife ndị a niile. Mr. President, sir, Secretary of the club, you're welcome. Ambassadors, ambassadors, great.
Great ambassadors. Because I want to stand on existing protocols. Because I don't go opportunity and could put one or two things I'm going to achieve in a very short time. Okay, Ambassadors Club of Inyi was conceived about a few years ago. That was 2001. That was September to be precise. I went to now 2000 and that was December 2001. There are pioneer members who are together because here Ambassadors Club na ehibelebona my back around us na Ambassadors Club I have to here why I can wear my waka in Makana every club in existence already. I would have something like a sunrise, even in the Brothers Club. These are the people we learn from. The ability to come together as one to make things happen. So the ambassadors were there together. What our aim was, can we get out together? Can to cut our tools or losing? I want to know occasional tithes. We bring our tithe together in the house of God. And you were saying now, no, after I total our own tithes. We're not going to we're getting in a set to a man and dean. Another way around, you can say, giving back to the society. I know only brother ambassador, now Bambo, no drink here. No, Nigeria, we've been doing things, great things on individual basis. I decided and I got together. So this thing happened in 2001. And today, okay, actually, 2001, 2002, this club was inaugurated in the United States. 2022 rather, sorry for that. Okay, was inaugurated. On the day of inauguration, many things happened. On the day of inauguration, we were able to generate up to 70 members within a year. Because Corona Ayaka people, hard going about the end. Even when I know Corona, Motawa, I bet big news, but get one organizer. We didn't deliver. I am aware where billboards. This billboards is moral billboards. You know, remember, we are trying to educate our people the importance of working hard, importance of abstaining themselves from hard drugs and whatever other vices that criticate life. So today we are able to achieve this because we have two billboards, one in the Mam River, the other one in Ote Shabata and Inyi, which is Umago. This was recorded before the inauguration. Because Ambassadors Club stands for humanity. We want to give back to the humanity. We don't want to take. We want to give back to the humanity. So Ambassadors Club keep on working on the same stand. Today, Ambassadors Club have moved ahead because we have a yearly program and yearly project to normally execute. So this year, okay, last year rather, which is 2022, we are able to bring back the cultural heritage of Inyi, which is the woman potter, which we'll have in court about the Inyi. Because I'm so, because we were now saying, Ambassadors Club went further to also carry out wealth awareness across Inyi. A check here from one village to another without paying 1 naira. Oh yeah, Ambassadors Club within a space of 1 year. Also, Ambassadors Club, we have an office. This office is where we stay. Because my church can I said, it's why I should buy a bed. I will not buy a bed. You look at the I told you, and
ya ka anyị wee chi na ọ na-adụ mmiri na-edu ahụ ịmara ihe nna ya gị ka ị ghara ịga n'ụwa ọgwụ isi ọwụwa mana o gburu egbu so Ambassadors Club mere ya n'iyi biko ọ na-akwụkwọ na-aga ebe a eduru chi akụ aka na ụmụ mere obi onye akụta ka ọ dị ụmụazị. So standing on what my VP, our Vice President said, we tend to do more. So we have other programs, other projects at hand, which are on the pipeline. So I believe God's doing. Now more. Even this year we enter on our Munumaka toilet, which are started processing now. So we have other projects who will come hand in hand with it. So as it stands, we want to use this opportunity to thank all the members of Ambassadors Club, especially the pioneer members. I want to thank my president who is not here present, and the person of Ambassador Emmanuel Abara, Akujemo one worldwide, na Canada. Only I want move for the way of this club. Man, we are on course. We don't make things. All I back down on life. All I watch here and never now. So unfortunately, he's not here. Also, thank my VP, who is here present, organizing things. Ambassador. At the beginning, I'm going to share that. I can't imagine where you should have taken over. Ambassador, you know, Emmanuel, I can't do. I need Madrid and Global and I can go for you. I send another person out, which is Ambassador no Zakabog, among whatever now. Augustine ever. Here you buy here, you know. Oh, when I don't know wherever I have a kitty, or what I tell you, also not to be here. Now, first time, right now, first time. Man, good. More like every other members. My body, I'm on body in Abama, my video coverage in a young. I can see it again. Because now I can our DOS. Many young never to attack the possible. Where is it? So, assistant here. When they get other members, and they run one way or the other to put this club where it is, I put them on the right track. When I see that Chineke, yeah, man, can you every nice with you and then God, I ain't crying. When I sit there about oh, yeah, now, we don't know, when I soon there's still room for membership. All of that, and I because I believe we believe in giving. When more you give, the more you get. Thank you so much, I remember blessed. Thank you. Well, Mr. Secretary, I cannot do this. You naturally in fact, open and say, what don't but they was in the young and I'll be going to the Ambassadors Club of Inyi for this wonderful presentation of what they have done and what they intend to do. You want to enjoy. I know one ambassadors Ambatani in Ankurita Kunitel in Yadugoma. When in Yadugoma, ambassadors, he can't say he can all not with us. The next thing I want a program for induction stroke admission of new members into Ambassadors Club of Inyi. I never ran away when I walk from Mom. I should not give me. I may a camel or when the moments we want it, we now continue. So we got Check Emmanuel Abere because we got put about ever. I want in solo. No, I mean, no, I asked one of them, and I asked them official. So you're welcome to Ambassadors Club of Inyi. So it was here. Because I know Jofaga when I come Ambassador Ukaume, Otika one. From our
We want to welcome Ambassador Vincent Obi. High chief. Obi working. Hanya nama tahu kaisa nama anangka official nama ini nama pun ewa pasal orang kena dia so because we want to welcome Ambassador Titus Obejofor. Hi. Ambassador. Okay, Ambassador Jonas. Ejofor, Onaba. Onaba. Ambassador Kechubu Osiwe. Engineer Kechubu Osiwe, Onaba. Ambassador Chinonso Irechubu, Onaba. Obasra China, Malaysia. Going on, Ambassador Chimobi Austin. Chimobi Austin, Onaba. Constitution of Ambassadors Club of the Inyi. So, thank Ambassador Tangod Oba Onaba. Tangod Oba. Ambassador Oscar Udenze Onea. No. Onaba. Ambassador Emeribe Williams. Is he here? Ambassador Anya Jackson. On our here. So, you are welcome to Ambassadors Club of Inyi. Though we have welcomed you before, but we are now officially and publicly welcome you to Ambassadors Club. Ambassadors Club. Okay, going forward. Ambassador Ekene Udenze. Onaba. Okay. Yeah, welcome. Our last one. So this is as of last year, 1 year. This is our last one. So, welcome to Ambassadors Club of Inyi. We can get to it. I'm right here. Look on them. Noche. Kaya hii stop ndile ni kipata kwa ya wewe ID card. So onye wote nkenyezie
So I'm going to just skip way away. No reason for that. Thank you. If I call ambassador, the ambassadors at Yoko, and I never knew at Yoko. What are you playing with Najeba Fedi? I'm not seeing the ambassadors, but the CK, Molly, and why about Numenaha Jesus. And not to take your time, Miko, I have to go item 7 of the program, inductions, proclamation of new members. I'm sorry, only the program we give me 9 and when the next skip. We have to skip some because of want of time. Item number 9. I'm not telling you what's going on is it, but even at the moment, I can't whatever. Guy cannot lose carbon from the evangelist ambassador Israel to the Israel. You could all know what I'm. Already up whatever. I have a new wife. I am a ambassador's club. All the law and the most of us now have an online guy and else. We officially love the music. God, this is here. I am over New Island. I was 7 to 10 minutes. Logging as well. And then I have a money when I took to please permit me now to already invite our own ambassador on the formal launching. And before that, the Macaulay and the Bandi. So we go, evangelist, you have to hold on until we call you again. Thank you, sir. Hold on until we call you. The surprise one intellectual man, I like you over the apple on the white in the way. If you didn't want to come there, I go over there. Then the guy can agree. Gabri Gumbo, and I'm born at Gumbo. Ambassador Abro, a club of Mazi. It's a place where the personnel, men that matters. A club that have the interests of their own people and that is also ready to do things for his own people. So this very music is directly to the Ambassador Club of Nigeria, not to any other club but for ambassadors. Please, as you listen, may God Almighty bless you mightily in Jesus' name. Ambassadors Club in Doga Dilemma. Inyi na-ekwu maka Enugu State ya Nigeria. Ụmụnne fọdụ onwefa n'anya. Ndị ga-adịle ma ndị n'ụmụ obodo mma. Ilute na ambassador. Eziokwu na ava na-eme mma. Ịma na ife dị ike na-eme. Ịma na ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ n'afọ ambassador. Achukwu Chineke anya wee bunye feno. Onye nọ na ambassador, eziokwu n'owu adasị ha.
ambassador. If I don't care about an ambassador. Ambassador Luluzo de Loranine. If any government ambassador Melo. Umagadi Moka Nagadi Man. Navana Pufu Woma. Inyi Agama Kuma Kuma Pupo. And your scholarship will never depart. David Olafia name of Fuma. Manda Wapulo do you go never name of Fuma. Agakone alone. Ndia Lulu on the Funa Fari now. Uma to Miliawa. And I said, Mania, wait to the Bengano. Banana Ambassador for the way Gabo Fuma. Ambassador to Lord Ndoga Delema. Onoga Delemo. Esa ye mogazigo, mogazigo, esa ye mogazigo, ambassadors, asemu ambassadors, President, Ambassadors Club of Agujebe, Odisia in Canada, Libya. We will know who can Vice President Ambassador Inyi Oscar Zubike. Chairman, Oscar Zubi Security Services. Umumenyi Kiseje, Manoni Chando Kinonachi Fafogeli. Ambule Bumuje Kene, Ambassador Manelo Nyekachu. MPM, BENG, Secretary General, Ambassadors Club of Inyi. Onyanyana Chiso, non-label CEO, na engineering company, Oropa MD, Agro-based enterprises limited, commercial farming services, Open and Lagos Nina Juba, Onya Bariji, Ambule Gumu Kene, Ambassador Atogoro. Assistant General Secretary. Ebana Banyamu 1. Ichida. Bana Bayagona 1 Nezuku. Onyoga Delema. CEO. McDonald's Group. Real Estate. Law Chambers. Auto and NGOs. Open Kisejo. Odogu in Sweden. Oga Delegema. Kedimaka, ambassadors of the now. Financial Secretary Ambassadors. Oga Delegema.
global ventures Wolunya Gaba Imano de Goma Okana Lagos Kino Manibu Zionye Nukwinyi Dalo Ngokanje Kene Ambassador Nye Mobiefo Negadio Ambassador Nye Mobiefo Jeje Oye Nukwinyi Okana Jamini Kina Chupa Ogadelegema Member Kibo Ngokankaneze Ambassador Women Luchideberodo Member All people Omekania Wanu no Numekanede CEO Eva Blue Real Estate Global Onya Waliji Ezoyimo Asiniga Adelim Eji Okwanelu Bukono Good morning Enugu Good afternoon Abuja Good evening Istanbul Atokido Iga Adikechi Echi Adagwa Uzo Dema Okezie Iarugo Ambassadors Club of Inyi Obas Next Global Ventures Ejo Ina Lagos City Nigeria Odidoma Obas Naji Kabule Bunjekene Dr. Jos Abala Onumekene Clinical Pharmacist Eastern Texas Eastern Medical Center America Honorable CEO Rafi Pharmaceutical Nigeria Limited Dedema Kamuna Kuligo Onyoga Dele Manabaya Moni Ambassador Onyeka Chike na Germany Kina Juba Enepalum Ambassador Okechukwu si Mberedogo Member Working Committee Ambassador Club of Nigeria CEO Eventos Electronics Nigeria Limited Oyena Lagos Kina Juba Onyoga Dele Ma Ebube Tukuzana Anguluze Muyekene Engineer Ambassador Solomon Mwada Anna US Ambassadors Club of Inyi CEO Digital Solar Technology Namana Mekele Kankene Ambassador Paul Mwabije Onyoga Delema Ukwefia Uemwebe Onumekene Giniga Delemo Opana USA na Chuko Onumami na USA Ambassador Samuel Tukuno Sabala na Onumekene Alhaji Onyoma Bina South CEO Samira Guru Onyoma Nekene Mio Tenelo Monyoka Delemo Obuzuru Dendubisi Assistant DSO Ambassadors Club of Inyi AKA Yadirege Kisi Cherem Yabu CEO Blessed Confidence Fund of Ventures Onyoma Onumekene Kiniga Delemo Kedimaka Ambassador Onwanya Mwichi The Provost Ambassadors Club of Inyi AKA Ogwefie Gojuroyi Yabu CEO Blessed Michelina Ventures Onyoma na Lagos City na Juba Onyoga Dele Manu Numekene Igade Kedimaka Ambassador Akabog Maxwell Noso Chairman Members Screening Committee Ambassadors Club of Inyi Ambassador Mokite CEO Brenton Group Onyoga Dele Manu Onumekene Opana Lagos City na Juba Igade Ambassadors
ụzọ ndị ọma ndị nwere obi sale sale ụmụ okolobịa na-ele ife unu ga-adịle m ndị ọma mmiri ya bụ na-ekene ọzọ kongu nwayọ oche dike n'izọ bụ ote komi ya n'ihi iri ọba ọkụ omelụ ndị mozdo ka abala bụ isi ga-eji ekwu ya anyị na ebe a ka anyị nwee aṅụlịta ata na mbọ ndị ya mgbasara ọkpago n'iji na nke aka ya agba agba ogbuebi oguzoro ogbuebi oguzoro ogbuchi mere eze ọkụ omelụ ọzọ kongu nnọọ Mayo. Acá. Mayo. Akomisije. Ano niyo yung mga galete na. Akomisije. Okomelo. Ozo kongo na nabo. Ozo kongo na second on Ambassador's Day. No talk I na nabata all the guests in Nabata, all the members of Ambassador's Club. It's quite unfortunate I don't recognize each and every one of you. Lots of time. Manam Nabana de Hanya, I get more Herimenka. Manam Machine on your major. Odugo Batobodo. Obenundi Obodu people. It is called giving back to the society where you belong. Ambassadors of Balombo. It's just the town wants to everywhere. Everybody is working on why not have to look back and more fever. I can have one way when he made me for me, he not a comma. So, you need Papa Flow. Quado and comma, Evan Quado or Comel. Also, oh, very good. I know I'm also beginning again. We don't want to be on here. We will be ambassador. All one weekend. I go with Congo. Kasi ano nobi. Oye isinya kasi ani. Oje go wene mele mbaka wene mele otina si ano wene mele. Ogwe ga kwen wene ambassador. The great ambassador. Ogwe di Paul one weekend. Kamle na mokwenwa. Nwa ego sema kwa chi koma. Ozo Congo. Oche dike ni so go te ko ni yan he yoba. Ogomelo. Yo kola de buene. Ogomelo. Oche dike tu ajo dike wele yende mo naka. Ozo Congo nwayo emebi ne bu ihe. Nwayo kwa che emebi ne bu ihe. Na anya nke mo mmadụ ọkwa mmadụ ihu ndị ambassadors. Biko anato ya mma. Dine ba ndị club ambassadors. Anyị ke na Ozo Congo ndị si ọbata unu emebu na-eje. Thank you. Ogomelo, Uduzuru, onye isi n'Igbo niile, ND, Ambassador ND, Uduzuru nwa Chiemeleze, ya gazieli ya, onye kwuru ka a na-eme, mgbe awụrụ mmụọ ụmụaka. I remember
Remember vivid even many women and cultural day. Also good boy today. Oh my God, another Ambassador Inyi, Ambassador to BC. What's your name? Hi, Pokemon Millie singing Gadi, Millie Wagaha, Jemana, Manabana, Pata, Gilia. You like crying with a thing. When you're telling you, don't have me, I can. But it's a go him up what you come and Millie is so near. Okay, one. Personally, Oku, Hachi. I can. All the things that don't go to West Yamabi. All don't really not. They want to come out. Then my race is and that he has to leave. I'm coming out of one time, but it's very good. I will take it to the eye. I got very good never you. But I don't know what to bring on my job. Also, cook. Also, cook. Mayo. A pet. A great ambassador, Ekalaka. Women are in a chocolate. You're not going to tell you not to be. Gentlemen, I'm from one of my job. Was it to one of police? Women are going to have a silly. Okay, thank you, sir. I'll be cool. I'm also cool. Also cool, Masquerade. Okay, moving to the man of the lady. Also cool, I'm we are here to appreciate and support Ambassadors Club for their wonderful things. If I'm buy I can the great ambassadors of Inyi. The chairman is Okomelo. I tell you when I chose Okongoma. Oh, you could get man. Oh, you could get man. Thank you. Mayo. Nanga keje muyana me. Kone abu yo ko. Okay ma. Ado ogwe ti tuko bele mo. Ambassador ogwe ti tuko bele mo. You welcome sir. I can you can one no. Oh you will gana me. I can all the ambassadors from the tata. Even you but I just so you when I can ambassador. Chukwuebuka Oko, Ambassador Chukwuebuka Oko here. It is an event why can I get the madam? Yes, the ambassador of the Nogat Line and man. Why are we CJ? Also Kunku. Obasi na China Malaysia. Okay, much Malaysia. As in way to go and my corner. All of us at Malaysia and our mom. When another also come, Amaka. Also come, we don't know what they put on it. I'm on the corner. I never told you no more than you. Negatively, it's a good one. You could have it. We don't know about one of them. Which is the job? Which is the battle at the picture when you get more than that? Also, Masquerade will be kingdom. And man of one man. Also, come with the table bass in the chain.
Mana Malaysia. Ese mwile chiku ambassador. Igale ambassador chini ya dola mala. Ambassador mkania. Agazie. Ndio imefukana. Ambassador onye mobifu. Okenwa. Onye bule bebugo. Acha na naba tozu konguna sia kamane kwara to amobulumbo. La great ambassador say ke mbono nja o mamu inji o milita danesi ni wa ego ti ulu o ye kurugana na aye mere ha kideru aha na sobia na eba na ga felaka o ko me agana kana me apala bana ni bi me to baya na jobia ai na si ozo kongo thank you. Thank you. I never na ndị ọzọ kongo ejebe ka anyị nabata ndị ọzọ. Enwere mmụọ ndị ọzọ na-abata onwe na ndị egwu anyị na ha na ebe a. So ndị ọbụla nwere time fa ga-anọfe. Anyị nyere ụlọ obodo ka ndị nwe ụlọ wee nọte aka. Onye kwesịrị ịnọrọ etu a dịka thank you. Anyị ekele ọzọ kongo ndị si ya n'azụ ebe a. Ọyọ. Apete. We love my kids with the noble. Also, to Masquerade. Alicia, and one of the other kids of a child. I will put down it. Kaha. Putika, Ambassador Ebukuma. I can live. Thank you. I make it from the other teenage. Thank you. I want the other. Also, I will limited time. Dear man. Please don't say no. I want more material. Ambassador Ebukuma. Utika Achete. Then ambassador Oneka to make Kenis. When you buy it, can I go? I just go and I chose you from Manassia Division. Nobody go. Thank you. Come on, I'm not going to think on a children. That was really ambassador to body and the more of witty. I can. Onadia, kai from the other. Oh, man. Dear man. I want to be weather. I want to be weather. So everybody must be accommodated. People also come for the last time. Want to go? Thank you. Because I got another time was around. I got another thing like I
Ambassador to go home, who take away another talent, I shall not be. But the guy can tell you. I can make another Malika Genavia. Can I am Ambassador Allah? Also, Agabo, the chairman, Brian Nigerian Limited. When you put your letter, I got a one of you. I can the president of this great club, our own president, Ambassador Emmanuel Abala. I go to one of you. The president of Ambassadors Club, Melody Jaina Komatata. It's all to the goodness of his leadership in the Ambassadors Club. And when I say godly and I'm my say, come and bubble on. I go with the because I'm Ambassador came the logo. A bit goes on in his own mirror. A bit goes on in his own mirror. For my name, Ambassador Ogwefi came the logo. I chief, I can tell you. A bit goes on one of Inyi. When I go see Goma, who's going to Nabata. Okay, Bata, Lista. God bless you, thank you, sir. Ambassador St. Christopher Nami Ojako. Nagazeli, Anasi Okembu, Bata, no. Okomelo. It will be to go on the next one. Ambassador Ogwefi, Ambassador, okay, seals on it now, Obasanachi, the great ambassador, fan of Nabona, but okay, walking about that, Oyan and Nabona, or Common. Ego Colombia, or the buyer the number, I made your man and Manubanara. The ambassador of Nanabata, okay, walking about that, Ambassador Onye Kachubi, Tennis on the wall. Ogando, thank you, sir. Thank you, sir. Onye JD, Ambassador Jido for Iwobi. Hey, I wait up to say, I got now wire. Everybody goes on. If another, everybody goes on in this way, Ambassador Ogwefi. Okay, I have one notch here. Grab one notch here. I want it solo. Go check him out. Omola in this one. I want it solo. God bless you. That means that even the name of that July, also give up the two open program. I'm not going to do it. Manogo. I'm going to do one way. I want it solo. Oh my God bless you, sir. Thank you, sir. Ambassador Taker, Aberry solo. Oh, what's your meleze? Hey, even Jabalo, even Janagala, Aquabata, Practic Nigeria Limited, Ambassador Monso Akabobu. That is really one name. You better go back to your money. You want to one name because, okay, dear man, every other the Total Secretary, the National Scribe, Ambassadors Club of Inyi, Ambassador Engineer Emmanuel Onyekachuku, Ilo Chairman Idabalidi, Lagos Branch, my chairman, sir. Like I say, thank you, sir. Thank you, sir. Because, okay, what can I Mendo's Abia, Apuba. Okay, well, thank you. Okay, well, time up. Okay, well, time up, thank you. We do 20 years of Apuba. Obasinachi, what's your meleze? Okay, okay, Zio Zodima, Ambassador, okay, Zio Zodima,
onye nna chileze ya echi bụ echi agwa gị ya n'ụtụtụ n'ogbo Sunrise, you have to wait. You know, also take my thank you. If I had anything of us, you don't know how. Thank you very much. I want to start. I make it on ECI. I'm going to be president general. I'm not going to stop of Inyi. This is Canada. The rights of the Hawkeye. The Bible. I'm not just saying it. I think there's a person of war. How do you get? We do not know here. I'm going to the ambassador of war. How do you get? We do not know here. I'm going to the magazine. I'm not there. I think the ambassador. Who is those on the public relation officer, Solomon Mother Hannah, the director of socials, Ambassador Club of Inyi, Aikene, Omekene Nadal, Ambassador of the Today, Uweke Mozuki, the assistant director of socials, Ambassador Club of Inyi, Aikene, Ambassador Check Awere, Oman is Solo, Ezibane Lenono. With the hospitality when I told him, I got the name. I make an ambassador, evangelist, good Israel, Iyawa, all that in you, Motaroka, Everton Hollywood, I'm not good. If I'm music industry, was ever working, the more I live, I'm God bless you, Ambassador, Evangelist Tony Israel. Sorry, he have one of thank you. Because I make an ambassador a very true about the treasurer. I can't the guy. Ambassador Abediabu, very true guy. Can I make an ambassador Peter Onyeji. Ambassador Peter Onyeji, member of the Ambassador Club. Ambassador Onyeji, can you? You will enjoy it. Can I Ambassador Amateur one here? I make an Ambassador Paul. It will be Abego Ketegana Wanya, Odoguna India. I thought she will be Augustine. I make an ambassador who does a canal. I make an ambassador able to ambassador. I make an ambassador Vincent Madoka. Odiko Bana. Aichi. Jeje. Odogune Diego. And I don't match you about it. Don't change your mela. What you could do, Ambassador Evangelist Tony Israel. Hey, Iyama. Iyama, if you don't when I
Kako gule gwesi na won group to mabu no bune. Asi ki jama na me bata bi ile bila kwa ke yibu bi. When they tell you doctor abi ayo. Which is so crazy. When you go there so. That they want to go. The government of the world, the ambassador for that line of man. When the Gazelle Williams of Kenya as well on the Kaina, fire the government. We are happy with you. And I will play to the loyalty and support of the Navy to Ambassador's Club. Now you have wake up here. And I share again with the Ambassador's Kaiser. To the same weekend, they have it in their room when you look at Nanya. Who never could. Not on the neck. Yeah, it's all email to get back to me. I don't know. To the same weekend, then I got back in the house, Jesus. Uncle Melo, thank you. Thank you. Thank you. Bitches are crazy. Bitches are crazy. Delicious Rice Nigeria Limited. Rice Nigeria
ambassador Chukwu Mosa, Ambassador Chicken, Ambassador Type. When you go to the Balai, also going to my no way in there. Aye, I feel my Budogo on area. The children on area, but then I could even camera on the Nakonama. Aye, I feel my bed, even. All on our home. Who are on our daughter? The Madam Ambassador Azubiki, is a good madam. Thank you. Because I made him back. And so what? I am a phone for. I am another man. Ubi High Chief Ubi Kubana. Ubi Weke. Ubi Ambassador. Or High Chief Fobo. The Peace Club of Nigeria. High Chief Ambassador Ubi Weke. Ujego and I took it on my mother. Tell you, Kama. Probably we will go. If you don't have some magic. Abalaka Nazan and the Jedana Koyana. One more. That is really Bodogu. Thank you. Agomelo. Egoliensi. You know, Nino. Ugenoma. I got them way that I love you, why I love you because time adrosi, because thank you. All the time, the more was able like 3 hours. I know get her. We are not being here, maybe. We are not being here, I can get on. I'm not I'm not quite sure. We get on my can this year. Thank you. Ebele. Ambassador, I'm going to get it done now. Jadi we will be Udoguna India. Naga seli yokewa. Ndi mweno bi amakinye dimma. Nina akwadi ibuleko ba kanama wene tijeni ke dimma tata. Naga seli no chani ni chiriche. Ambassador Stan. Okay, one Namde. Ozemena. The great ambassador. Omena Wayo. Ochudo meko dimma. Wachi na walonzo. Ambassador Stan Namde Ozemena yaga seli. Ujego when I put all the Mugan or Mosaka when over even then. God bless all of you, and then I put the woman, but Luna Manesia. Thank you, thank you, my people, who get on my door, who get on my day, you know, my bottom Kanya, Gaba, Eva Nagata Laka, Okomelo, Udugmozemena, the great ambassador, Stan, Namio Zemena, Nagazelia, I get an ambassador. Obuezi Obuzulu, Andy, Ndobisi, Obuzulu, Obewa, the great ambassador, Yagatili, Akomel, Oyabukane, Ibezwe, Omada, Belugo, and Abomawego, Owaga Bobi, Wagabo, the Gibala, Ambassador Stan Nambe, Ozemena, Owaga, the Gibala.
Maga batawa ka everyone na talk ụzọ. Ọkụ ọnọdụ. Biko anyị na-ekele ndị oge na ọka na-asị atụ do. Biko elu osi wee do. Uwe ha anyị ji n'aka anyị aka mefute. Ada ọhụrụ na-eme ihe ụlọ anaghị ala ike ya. Ọkụ ọnọdụ. Agara ka a na-eme. Nwayọ. Anaghị akpọ ọsọ mmanwụ n'ike, ọ na-ebe amụma ị ga-eme mmanwụ nso. Bitches are crazy. Udubuchi Emeleze, oke nwa. Ambassador Chukwu Ebuka Ọfọkile. Biko, kindness we had an email. Thank you. Odogu Ebuka Ọfọkile. Okay, see me. I didn't know when I told you that I can only go. I didn't have my phone. What you get away with the butcher? It has to go back. Do you know, man? I got a gun. Thank you. Directed from the chairman, Mr. Chairman, sir, Mr. President of Mr. President, Mr. Thanks. Mr. President, it is my honor to hand over the microphone to you. In your honor, you do justice to the mic by knowing whom, or you do it for yourself. God bless you. You can call on the Aka Bonadia. Call on the Aka. Yes. Thank you. Because egwu na eziokwu anyị atụwa ha anya ụmụ ọgbọsị na atụwa ha anya mana nkọbọ jichere ha akpa anyị ene ha anya just little get together ka anyị plan o wutere anyị mgbe m negariri anya kụzie ihe nọ ebe a nje n'azụ ụlọ ka eweta mmanya asị m na mmanya agwụ ogwekwe ka eweta nri na nri agwụ ogwekwe abụ ihe wute m mana onwe ihe mmanya ya eme asị m ya dịba ụbọchị nta ka chụwa na Owerre nchi ihe rie tata rie ya echi ọ dịkwa nke ọkawa ofu ihe biko onye erighị ya gbaghara onye aṅụghị ya gbaghara mana ọkwanụ ihe eji atụ n'ilu si na anụ mba ụzọ na-aṅụ mmiri ọma maka ama m na ihe niile bịara n'obi na ha riri ṅụọ mana ebumnobi anyị awụghọ ka onwe ndị ahịa na-eri mgbe ndị anaghị aṅụ o wutere anyị nnukwu anyị na-asụ unu biko onwe onye emejọrọ n'ụzọ abụna ya biko ya gbaghara anyị biko nu
anyị na-atụ unu biko nke ahụ ọdọ anyị ahụgo ka nke ndụ anyị na-apụlan ya ọfụma ọ na-aka nke a times 10 mkpatụ onye ọbụla ya eriche nwụcha gba ọsọ na-ekwa ka a ghara iwuvu awuvu ọkwana ka anyị jiri emewere mana biko nagide na anyị n'ofe aka ahụ anyị na-asị biko maka na onye bịara ije na ruo n'udo onye jekarịchara maka anyị gọrọ n'ọhọ si na ụkwụ unu ji bịa na nke unu ya eji wee na ya aka mma. On this junction can I declare this occasion close wee na-asị unu biko ka Chukwu dube unu unu na-anachiga n'ihe bụ unu dị iche iche ka Chukwu nọnyere unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you, Mr. President. Thank you to all. Onye isi anyị ekele gị o. Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ. Afa m bụ Ambassador Azubike Oscar Inyekwe, onye Umuomenyi. By special grace of God, I am the Vice President of Ambassadors Club. So why I'm officiating today's event on my president in the person of Ambassador Emmanuel Awal. Not here. He is based in Canada. Okay. So on his absence, I'll officiate. Okay. Thank you. Ekele m unu o. Afọ m mbụ gbara mmemme a wee full achievement unu mee so far. Wee sị na unu zuru ka eme na-asị unu ji na ọ ga-adị unu mma n'aha Jizọs. Ka ihe bụ ebumnuche gị nwere ike ịgwa ọha na eze gbasara mmemme anụwa na klọb unu anụwa this night. Klọb anyị ahụ ndị na-eche echiche gbasara ihe ha ya enyechi ya ndị ebe ha si ka ihe ha ya tinye maka ọdịmma nke mmadụ ka ihe ha ya eme ka ihe ha ya ka mana onyinye asị na onyinye na-kacha onyinye bụ onyinye si metụtere gị n'ahụ ọbụghị na anyị enweghị ego ọbụghị na anyị ejika ọbụghị na anyị enweghị mkpa ka anyị ji eme ihe anyị na-eme kama na ka anyị nye onyinye ahụ si na obi anyị pụta ya ata anyị akwụkwọ ka anyị wee mara na ihe anyị mere na ọ ruru anyị n'obi ka akwụkwọ na ndị anyị meri ya dịkwa hapi anyị megidere anyị ji wee chọwa ndị nwere ndị na-eche echiche otu a wee kpọkọ anyị ncha wee jikọ obi ọnụ wee kpọkọwa onwe anyị ọnụ wee fọmụọ disco Ambassadors Club wee na-emekwanụ ndị anyị na-eme na-anyakwa Chukwu ka o nyere anyị aka ka ebumnobi anyị ahụ ka ọ bịa na mmezu n'oge na-adịghị anya ka ọ mekwere na-aga maka mgbe anyị ụmụ mgbe anyị emegide ike agwụ anyị ndị ọzọkwa itekigbo ova ọnya wee ebumnobi anyị. Ekele m unu o. Ọ ga-adị unu na mma o. Ekele m gị ka anyị na-achịrị ka ọ mere unu bụ ndị members of this club mụnụ mesịa mmemme a. Ihe nna ya Chukwu enweghị ihe ọzọ ndị yi abalị ihe nna ya wụ open door for all the members na ndị nọ n'obodo oyibo na ndị nọ na Naịjirịa ihe onye na-eme gozie ka o si ebe a na-enweta ihe o ji enye maka ihe ahụ inyere ụmụ ogbenye aka maka na onye na-enye mmadụ ka Chukwu na-enye otu anyị na-enye ka Chukwu na-enyekwa n'anyị nke ya ezugo anyị na ndị be ndị ezinụlọ anyị wee na-enyekwazị ka anyị na-enyekwa maka obodo ịdị mma onye nwaanyị ya m na-ekpere m n'isi anyị niile na ụzọ anyị awụ ụzọ awere ọya awụ ụzọ mmiri ọya awụ ụzọ nkụ ọya tupu ya kwara anyị ụzọ ebe ọ na-awụ mmadụ gaa ọtọ anyị ya na-aga ebe a na-apụta ụmụnne anyị ndị nke nọ n'obodo oyibo ihe anya ha chụkaba tupu ya ebunye ha abụọ ahụ anyị ebi ya wee bata maka azụ na akụrụ ụlọ ebe osi onye mepere m n'isi anyị niile n'ebe niile na ihe niile anyị na-eme ka Chukwu na-akwara anyị ụzọ anyị wee ghere ka anyị nwee ike na-eme ihe ahụ anyị bụ ebumnobi anyị na anyị eme ka obodo anyị wee chapụ obodo anyị wee wụrụ obodo a na-eṅomi eṅomi obodo eji ama atụ arụ ihe na-eme a na-asị na egodu ka ndị Inyi si eme egodu ka ndị Ambassadors Club n'iyi enwere klọb afọ mụ n'iyi na ihe ha na-emegasị na ihe anyị eme nwaanyị na anya ya amụta ihe ha na-eme maka na anyị ya na-amụta amụta ndị ezi ndị ọzọ ha na-amụta anya na-amụtakwa ọzọ ha na-amụta nke anyị mụta anya na-amụtakwa ọzọ onye mepere m n'isi ndị Ambassadors Club na-ajọkwazị n'isi ndị Inyi maka na obi ha ji anabata ndị Ambassadors Club nke taa gosi na ha welcome na ihe ọma na-abata na be ha na-ajọkwazị ya ka m kwuru obi ya ahụ wee na-agụ ihe ya nwee ike na-aga ọfụma maka na mgbe iweta ịkwụ aka n'ara onye nwere iwetakwa ọzọ mana mgbe i wetara ịkwụ aka n'ara ịkwụ na obi ya ejughị oyi
mgbe ị wetara ifu onye ihe enye ịbụ na ọda ọwọkụ ekele gị ma ndị Inyi ya na-emere ma ndị ambasadọ na-emere ha eme na Chukwu ya na-emere anyị niile Chukwu ya edebere anyị ndụ ihe ọma na-abata stedi ihe ọma na-abata na be anyị ihe dị iche ihe ọma na-abatakwazị na be anyị site n'aka ambasadọ ekele m gị ọ ga-adị gị na mma mụ na onwe m na-atụnye na-asị ndị Inyi bụ ndị nọ diaspora na ndị nke nọcha mbọ niile dị iche iche na-abatabe biko batawa na ihe na-eme n'obodo a ekele m unu wee na-asị na nke a unu mere eme na Jehova ga-esi na ya wee mepere unu ụzọ ọ ga-adị ka ha jakọnchu na ezinụlọ unu mesịa mmemme unu ga-afụ ihe dị iche ihe bụ ihe na-enwetabeghị na ndụ gị na-akpa gị Jehova ga-esi na mmemme a wee mezuoro gị n'aha Jizọs oge wetara unu udo tọrọ atọ mmepe ụzọ zuru oke ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ịfụnanya zuru oke wee na-asị na obodo anụ a ga-abụ ife a ga-eji wee na-ama atụ n'aha Jizọs ịgụ bụ ọzọ ekene gị the whole Boz Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụrụ na ịbụ mma n'ịbụ nkwenye na-asị izide ka iji ọ ga-adị gị na mma n'aha Jizọs ekene m gị ọ nwere afọ a na-etu gị etu nwaka ibi ya ekene m gị wee na-asị na nwaka ibi ya ka ewu n'ezi ya na ọ ga-adị gị na mma mbọ niile ịgba na mmemme a Jehova ga-akwụghachi gị mmaji kụma n'aha Jizọs ekene onye isi ekene m gị biko merụ ka ọhanaeze mara afa gị na onye bụ afa m bụ Chukwunonso Akabọ onye agbara edukara m na Lagos Prime Tech Group ebi m na Lagos wee na-achọrọ akara aka m ọ ga-adị gị na mma biko gbara ọhanaeze ka obi dị gị na mmemme a unu mere n'ụbọchị tata yes mmemme a kwa na ihe m so wee kwado onye nso wee kwado mmanụ I'm always happy so mmemme a obi dị m aṅụrị na mmemme a na-abịa to this extent and ịhụkwa na ambassador is a top of the town he mentioned Inyi kwa ambassador here those finding fathers finding friends who their thoughts and they only make you protect and the type of president anyị nwere who the best so far the president that onweghị ngomi president onweghị onye eji achị na ya na onye a yiri maka na onye Chukwu nkwatara ka o jere obodo ozi ya na-ejekwe n'ozi wee kpọkọta igwe ọha je wee na-aga ọfụma ekele m unu afọ m mbụ unu gbawe sị na unu zuru ka eme na-asị udeka ujiri ọ ga-adị na mma n'aha Jizọs ọ ga-adị gị na mma biko ka ihe bụ ihe na-ayọ Chineke ka o mere unu unu mesa mmemme a ihe anyị na-ayọ Chineke ndị ambasadọ awụ anyị dị selected so anyị na-emere ndị Inyi ihe ambassador is always social club or Victoria club anyị na-enye ndị mmadụ aka ihe abịa ihe nye ndị mmadụ aka generally so anyị wee na-achị na ọ na-abụ this coming year ha na-emekwa ihe ọzọ kwa ahụ anyị jiri onwe ya na-eme this year a na-eme ihe ọzọ ekele gị ọ nwere afọ a na-etu gị etu ọ nwere ihe na-agwa ndị Inyi nọ diaspora ndị na-abatabeghị ndị spoziri ịbata ihe m na-ekwu na asịgbu na ambassador few years ago mana members na-aga ndụ n'ala anyị nwere ọmụma chairman of screening committee anyị nwere many people lining up to come in maka na ọwụ ihe na-agba izu ihe niile ahụrụ n'anya anyị na-eme ihe na ezi ọla anyị wezikọ ọla anyị anaghị eme for us we do for Inyi anyị nwere ihe nke anyị nwere iwe anyị na court nke anyị nwere for text so ambassador we are doing well we don't look at ourselves look at people ekele gị ọ nwere afọ a na-etu gị etu ya etu m Prime Tech akụ abata ọ ga-adị gị na mma akụ abata ịgụ Boz na-ekene gị wee na-asị ide ka iji ọ ga-adị gị na mma na mbọ niile unu gbara mmemme anụnwa maọbụ ego maọbụ taa maọbụ okwu ọrụ maọbụ mgbagharị na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ekene gị wee na-asị na mmemme a ga-ebutere unu mmepe ụzọ agamnihu ịfụnanya zuru oke udo tọrọ atọ ihe ọbụla bụ ihe dị ụkọ na ndụ na ọ ga-emeziri ya unu n'aha Jizọs ekene gị onye isi ekene gị biko onye ka m kelee afọ m bụ Ogbusu Ndubisi ọ ga-adị gị na mma afọ m mbụ n'ụlọ agbara mmemme a na ka isi ekwugharị wee sị n'izu ka eme
na-asị gwagodo ọha na eze onye bụ na ihe jikọtara gị na mmemme a. Abụ m Obuzu Ndibuzuze kasị ebe afọ. Abụ m onye osote Enugu n'ụmụọchị. Ya bụ abụ m ezute nwa Inyi na-eso obi. So another stop of ihe anyị iskotere na-eme bute obi ọcha na ịhụnanya na agamnihu ndị be anyị na eleta ụmụ chikere ekwere ya na eleta obodo anyị anya na-emewe ya yiri. Alright, ekele m gị ọ. Biko meelụ ka anyị mara ebumnobi gị na mmemme a mere n'ụbọchị tata. Mmadụ na for me na nghọta nke m, o nwere ihe mmadụ ya eme n'ụwa ọbụrụ ha yes. So ihe ọbụla ị mere mesie si n'ọya amaghị asị mere mma nke m bụ na onwe ebere ebe a taa ya sị na adịghị oke dị na ọdụrụ nke ndị oyibo na-agba entertain. So we try our best. Ihe abụrụ n'ọmatị na anyị na-eme ihe eji mara anyị na onye eji mara anyị bụ law of humanity. Onye eji mara nke anyị mere oge anyị just wee n'onwe anyị ọrụ anyị emeri akụ ụwa kpọrọ anyị aka mba but ka anyị hapụ ndị ọzọ tupu onwe anyị physical because meeting anyị na-abụ online mana asị ka afọ ụwa n'oge ori dị otu a. Ekele m ụnụ afọ m mbụ unu gbara na mmemme a wee sị na unu zụka eme na-asị ndekoloji na ọ ga-adị unu na mma wee na-asị na Jehova ga-akwụghachi unu ihe ọbụla bụ ife ntụpụ na mmemme ọ bụ ego ọ bụ taịmụ mmaji kwuru mmaji n'aha Jizọs wee na-agbagwa ya gbara na-asị na ọ ga-adị ka aja ka unu chụ unu mesịa mmemme unu ga-afụ ihe dị iche na ndụ unu Jehova ga-emepere unu ụzọ nye unu ọmụ nwoke ọmụmụ nwaanyị ịpụra zuru oke na udo tọrọ atọ wee na-asị na ọ ga-adị gị na mma nwere afọ a na-etu gị etu ya dịrị gị ka isi chere ma Ogbuzuru ịgụ ụbọchị na-ekele gị dị ihe ụbọchị mpaghara media na-ekele gị wee na-asị na ọ bụrụ na ịbụ mma ịbụ nkwụ elu na-asị izide ka ichi na ọ ga-adị gị na mma ekene gị